Ee, ọ Chibọgụ Anịbọgụ, ọ Chibọgụ na-agụ arọ tata ka ọ na-agụ arọ, ọ na-agụchi ya. Ee, Chibọ Anịbọgụ, odogwu nọ na Benin na-achụ ego nwanne anyị. Ọ okwu na nyakịrị foto, nyakịrị foto okwu anya ọnụ. Ibe dị mara ibe ya meti nọrọ ebe ya nọ ka nọ ebe ya nọ ga-eme ya wụ ibe ka ibe anwa wee kwuno. Ah, okay. Ye! Hey! Ye! Nwaala bụ ohu nwa na nka jide ebube. Owo jagi ije erizie. Atịrị m ebiri amaghị njeje ọrụ eji Igbo wee bịarue. Ọnụ. Ọnwa ọja nwa ọfọdụ kedu onye kpọrọ mmọnwụ? Ọchịbọọgụ. Nwaanyị gboo. Ogwe nwa na nka jide Nwa ebube. ọkụkọ laja akpanịa. Ọnụ. A na-akegwa nwa ọkụkọ laja akpanịa. Agwọ ndị dị ndụ. Ọnụ. Kedu onye ji bịala ibe nwa nwoke m? Ah. Igbo Chibọgụ. nwanne Igbo ọgụ e. Ayọwa ma na ayọwa enu bụ okwu ọgụ e. Ọnụ. Ayọwa ma na ayọwa enu bụ okwu ọgụ e. Tupu gbaa ọgụ nwa m, nwa na nka ji dị ebube korikori. Ọnụ. Ọkpa nna mụrụ m ga na-akpọ okwu a na-atụ anya. Ọnụ. Wee mụọ gị iwu chi bụ ọgụ wee mụchasie ya ike wee tụrụ ugo wee tụ gị n'isi o. Amụrị nga ọkụ ịbụ n'anya. Ọ ka ọ mere. Mmiri gị ọkụ ịbụ n'anya ma mụ ya ọkụ udo. Tụọ egwu ajọ mmadụ, tụọ egwu ome ajọ mmụọ. Chukwu gboo, eji m ebi n'ebe m ji eje ọrụ eji Igbo wee bịa o. Ọnụ. Chibọgụ Anịbọ. Ejikwe m ọjị wee bịa bịa. Ọ ka ọ mere. Ejikwe m ọjị o. Eji m ọgwụ ike nga bịa bịa. Ọnụ. Eji m ndụ. Ejikwe m okike. Eji ekete ife dị mma. Ọnụ. Ibubo na mụ mgbanwe gwadela ọfụma wee bịa. Nwoke m Tigbo. Tigbo ọgụ nwa m. Ntị gị malụ nzu na-eke. Ọ Ọnụ. ka ọ mere. Tigbo ọgụ nwa m. Gị malụ nzu n'oye nwa m. Ọnụ. Igwe Mandizal. Tigbo ọgụ nwa m. Gị malụ nzu na anwụ nwoke tete. Ọnụ. Odogwu Tigbo ọgụ nwa m malụ nzu na nkwọ. Ọ ka ọ mere. Tigbo nwa m. Anana nga nwa nzu ana agụrụ nwa nzu ibe na-emelụ m ibe ma nzu. Kedu ibe nji si unu malụ nzu? Tigbo ọgụ nọ na-abụ agụ nọ na-agụ uchie. Ọnụ. Abịa n'ọnụ oyibo bụ unu betide ma ọkwa nne. Ọ ka Ọnụ. ọ mere. Onye ka m ji wezie ka m gwelu nzu wee manya ahụ nwa. Ọgụcha anya gwa agụgụ ọgụta ibe dị mma. Ise. Tigbo ọgụ na mma amago ngụ nzu. Mgbịrịgba da ama na ezi na-atụ egwu. Eji m ọjị bịa wee kpebe ego kele okpomaka mgbotu. Chukwu kele ana ga enu. Chukwu kele uji gbọọ ọgụ e. Nwana ngaji dị na ebube kolikoli. Nwaanyị bụ ọgụ. Isi mandizelu nwoke m igwe. Igwe Mandizal. Odogwu nọ na Benin m na-agba mbọ m ego. Nwa ọmụ ibe ya emelụ m gị nwa. Ise. Ise. Odogwu nọ na Benin agba mbọ m ego. Akpọmụchi gị bịa n'ọjị o. Ise. Ọ ka ọ mere. Odogwu nọ na Benin agba mbọ m ego. Ndị chebe unu bịa n'ọjị o. Ọ ka ọ mere. Iti mandizelu m igwe mandizelu Chukwu bụ ọgụ nwa m. Ah, nwaanyị bụ ọgụ. Onye ụwa gị bịa n'ọjị. Ise. Mkpọba ndị ikwu nne gị bịa n'ọjị. Anana nka bịakwa n'ọjị o. Ọnụ. Ise. Ana ebe teghete ebe ụwa bidoro ebe ụwa kwụsịrị bịanụ n'ọjị. Ọnụ. Ndị chi ebe chi bụ ọgụ nwanne m. Ekute ọkwa ọkwakute anụ ngarịnga. Maka gịnị na-eji m ọjị n'aka ọjị nwa hụ ọjị udo. Ebe ọgụ nwanne m. Anyị ata ọjị ma tata ndụ. Ise. Tata ife akụ akụ tata ife nwe nwe. Ise. Ise. Igbo ejigbo m ọjị wee jidesielu gị anị ike. Ọ ka ọ mere. Were ọjị wee jidesielu gị ụbọchị mma gị ike. Ọnụ. Mụya ọkụ eyi ejile bụzi ndị ajọ mmụọ. Ụdọ ndị ajọ mmụọ tụrụ na mụ nwa amụ ịlọ kwuo. Na-enwe okwu ka nja kwuo. Izu ndị ajọ mmụọ kpalụ gị. Tata m ịgbala gị ọkụ ọjị gị. Ọkụ wee lekwusigbo ma ncha. Ise. Ana m na-ekwu ọjị. Kedu ibe ọjị kwuru nwoke m? Ọjị Ikenga. Ọkwa ọjị ike nga nwoke m. Chibọgụ onye Ikenga. Titi nta ji kpuma ruo n'ụbụrụ anwụ narị belọ n'aka. Ọ ka ọ mere. Ah, okwu na-anyakere foto. Nwo Igbo nwa m ojebelu ka o ji eme ka ọ dachi ekwekwe ya. Ọnụ. Ọgwụ ike nga aka m ji agụrụ nke ọbọ ihe adịrị m ndụ ma dịka alụ mmanwụ ga. Ọ ka o mere. Ekwu ibe ọjị na-ekwu na ọgbọrụ n'ose na mbọ nwoke tata n'iwe onye ike nga Chukwu bụ ọgụ nwa m. Ị na-anụkwu ibe m na-ekwu nwoke m. Igwe ma ndịzi elu dogbo nganga ka eji eti nganga ka eji eji obodo mmanwụ nnekwu ekwe na-agha oke na-etelugbodi nnekwu ekwe na-agha ma ekwentị etelugbodi o nwere ibe eji enye udo ka ọgbanye ogwugwu mụ nnekwu ọbara tụle na-ebe ọbara kwụ na mmanwụ kwụ n'ilo ibe ebe ọgụ kiriwe ogidi kiriwe mmanwụ ebe ọgụ kiriwe ogidi kiriwe mmanwụ ịmalụ ụlọ ga-amalụ juju magbo mmụọ ebe ọgụ ịmalụ mmọnwụ ibe tata nwa ịgbala ghọm igi igbochi gị igi igbu udo kolombo bịa mụịrị m ọkụ ọkụ nlebesi ebe ọgụ nwoke m ọkụ nwa eji elebe ụdọ ndị iloru n'aka ndị ọkụ nwa ga-eji elebe ụdọ ndị iloru n'aka ike nga nwoke tata mma mma ma erigo ndị ndị ọbụla ọgwụgwọ ọgwụkwa n'egwugwu. Ọ ka o mere. Ọbụobi bụ ọgụ nwa m o nwere ibe m na-eme ka m gwa gị agwa ibe dị iche dị n'iru enwe na onogbo. Ọ Ọnụ. ka o mere. Ibe gboliri na-anakpu m udene n'abọ ibe gboliri na-anakpu m udene n'abọ. Nwaanyị bụ ọgụ. Udene ji ọba eri aja maka na nne ya adịrie. Udene ji ọba eri aja maka na nne ya eriri ọbụ tata m ịgbalaghọ m ịgụtagbo chi gị ịga igbu udo eji m okike eji eketa ibe ọma kedu ibe nke gị ma nye gị n'aka si na oke gị erugbo nga aka. Ọ ka o mere. Tata m ga-orugo ọfọ ndụ na oke nke gị erugbo gị aka na-eji m okike chi wee bịa. Ọ ka o mere. Mgbe gbom ọkụ na-enwu n'aka nne nyelebe ndị ilo. Ise. Mgbe gbom ọkụ na-enwu n'aka ekpe nyeletuo ndị ilo ọbịa. Ọ ka o mere. Mgbe si n'ọkụ nwa wụ ọkụ udo. Ọ ka o mere. N'etiti igbe ọgụ ma nwa m nwana nga ji ide ebube nwoke m igwe ma ndizelu odogwu nọ na bini agba mbọ mba ego si n'ọkụ nwa ya wụ ọkụ udo ọkụ nwa ya wụ n'ọkụ ịhụnanya ọkụ nwa n'ọgwụ ọkụ ọga n'iru. Ọ ka o mere. Ọkụ nwa ka o ya ejitụrụ gị nnugbo ị na-anụkwu ife m na-ekwu ekwu. Ise. Nganga ka eji eti nganga ka eji eti obodo mmanwụ oji ibe onye nya wee na-agala onye ọkụ udo ihe a na-enwu n'isi chukwu gboo ọkụ udo ihe elebu nta ajọ mmụọ ọkụ udo ihe a na-esi ite tigbo ọgụ esiri gwegwe n'ọkụ. Ọ ka o Ọkụ mere. udo tata m ọgbala aghọ ma ọgụgụ etie ọgụ igbo na-akụ erije erije na-enwe onye apụtagbu ibe maka na ọnwa pụta ibe adị n'ọkụ enwuwegbo ibi ya achawagbo. Ise. Mmụọ nganga. Ee. Ee. Ntikiri m dị nwa ọgụ na mgbọ na-egbo bịalụ mba na mma tile ekpiri aba nnaba di m ọgụ n'ịgbagwa ahụ n'igugbo dị ibe ọmụ ebewegolu gị nwa. Ise. Nke o ji eme gị ọ na-achọ ekwelie gịnị iwe agwagụ gịnị iwe enwe enwe. Ise. Nna gị okwu ọ na-ata anya ebe ọ na-echere gị anya na uwe kpọdụ ụzụ ọkpụ igwe iwe awọ ya eyo akpụ ya otito ya enwe n'ọrụ obodo maka na onye mụrụ ezigbo nwa na ọ bụrụ na nke obodo. Ise. Ọ bụ nwoke m nke obodo ka iwu. Ise. Nnọkọ obodo mmanwụ. Ọ ka o mere. Oriwudu ude na oje wee na-aja agụ okporo oge ọdụ ka ntị egbiri aba wee naba. Okwu na-anyakere foto. Ise. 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 Anya na ofu onye ada nụrụ ude egbe. Ise.